Odema IPOB anyị ka nọkwa na nya bụ main market Enugu ebe anyị na-ewetara unu ka nọdụgodu n'ụlọ nke akpọrọ sit-at-home nke ndị na-azọ nwere onwe akpọrọ IPOB kagburu tata wee na-egosi unu na ndị mmadụ apụtabana na-azụ ahịa n'uju n'agbanyeghị na ha na-apụta nwantịntị o nwere onye anyị na ya na ebe a na-azụ ahịa na salad line nke main market Enugu ka ọ gwakena anyị maka nya bụ sit-at-home na ka obi dị ya. Biko afa m bụ Mr. Ede Chief Ede, sorry, not Mr. Ede. Ana m azụ afịa salad ihe na-edozi arụ ndị mmadụ. Ọ dị mma ka anyị bidogodu na Mọnde gara aga ị pụtara afịa ebe a? Mba, apụtara m maka ya bụ sit-at-home ndị Biafra na-ekwu. Ọ dị mma tata si ka isi nụ na akagbugo ya bụ ihe pụtazi akọla anyị. Obi adịrọkwa m mma, achọrọ dị m ka a kagbuo dị dansọ ka emere gaba n'iru. Ole si ma enyere ndị Biafra right hewa maka na ndị Biafra since etinye ọgụ ha nụrụ ndị Biafra nụrụ ọgụ ka ha were onwe ha since ha na-agbara ndị Naijiria bọrọ iwe otu ata bụ na gị na abụọ so e kwesịrị ka eneru anya ihe ndị Biafra right ha ka ha nọrọ onwe ha maka na ha etozughị nọrọ onwe ha. Ọ bụ na ha etozubeghị nọrọ onwe ha Naijiria kọwa ha many years ọ ga-abụ ha nọrọ utu ha enwe ike nọrọ onwe ha mana dịka nsi wee nụ anụ m na after 25 years dịka nsi wee nụ n'akụkọ na ndị nụrụ ọgụ kwesịrị iwere onwe ha and na ya agafego 25 years ọ gịnị mere na ya ma wezi onwe anyị. Ọ dị mma nwere ndụmọdụ ị ga-enye ndị IPOB otu anụmanụ sit-at-home anụmanụ mana o nwere ka o si emetụta ndị mmadụ dịka ndị na-azụ ahịa ma ndị na-ego ego kedu ndụmọdụ ị ga-enye ha ịchọkwa ihe a bụ sit-at-home ka a na-eme ya ka ọ ga-akwụsịgodu ugbu a ebe ọ bụ na e kwuru na a ga na-eme once in a week mụwa sọpọtụrụ ka emere gaba n'iru ole ezimowe ihe kpatara ga-eji kwụsị ya because na ihe ha na-emebi ihe ga-egosi na ndị Biafra dị serious iwere onwe ha so akwadoro m ka akwụsị ya ole ezimasịsịkwa ka emere everyday ịma na nke ahụ adịrọ m mana gụkwa na-ere ihe na-emebi emebi dịka salad kedu ike o si metụta gị ụbọchị Mọnde ahụ na-abịara ahịa? O metụta m mana o ruru ọnụ ka oge COVID emechiri afịa almost 1 month or more than that 7 so were ihe anyị na-ere bụ ihe na-emebi emebi quite all mana ọ bụgodo na arapụ one day ahụ ọmụabịa ga-eme ka m wada ọgwụ ya m ka ga-ewekwa ego ndị Chineke ga-anọghịkwa maka na ihe anyị na-azọ bụ right anyị wabụ ndị Biafra. Ndewo. Unu anụgo ka o si wee kwuo ya otu onye n'ime ndị na-azụ ahịa na main market Enugu bụ ihe na-ekwu ka obi dị ya na ya bụ nkagbu akagburu sit-at-home tata. Unu anụgo ka o si wee na-ekwu ya ọ iji gosi unu na ndị mmadụ na-azụzụ ahịa ha nwantịntị ọ dị mma dịka anyị si wee na-agwa unu na ya bụ nọdụgodu n'ụlọ nke ndị IPOB guzobere na akagburu ya tata anyị wepụta na main market wefu na ndị mmadụ apụtagokwa zụba ahịa ha nwayọọ ọ dị mma ka anyị jụkwa otu onye na-ebe anụnwa ajụjụ ka ọ gwa anyị ka obi dị ya na nya bụ sit-at-home ndị IPOB na-ekwu maka ya iji wee zọta ihe ndị Igbo na-azọ na Naịjirịa. Ọga ndewo.
biko ka anyị mata afa gị ma ọ bụ ihe a na-etubu. Oke afọ m bụ Henry Okonkwo. Ọ dị mma ifugonu na Mọnde gara aga na ndị mmadụ nọdụ n'ụlọ ka o si metụta gị dịka onye na-azụ ahịa? O metụtara m mgbe e kwuru ya ma ọ na-ewute m but inezi anyị ihe anyị na-azụ ịfụ na enwere ihe a ga-eji tụnyere ya. Ihe onye ọbụla na-azụ ka ọ dịrị ya mma. Ị bịa na South East, a lot of things is wrong. So ihe a na-fight kwana ihe a ka ihe dịrị mmadụ mma. At least ịmụta nwa ịmụtala enwe future because ihe na-eme kịta gbagwojuru onye ọbụla anya. So and we can't continue with it. Kedu ofu ihe ị ga-atụ aka bụ ihe ndị Igbo na-azọ ke na ebe a na-emebu ndị Igbo a na-ekwu okwu? A ga-ekwu one yala one. Ị ga-ekwu okwu ụzọ. Negodo Enugu Onitsha Road. Na ugwu onye ama. For years upon years, people are suffering. So what can we do? I need back every day. Can we change? But the more I need back, the more you need maybe. So all ya bụ iwu onye ọbụla. Ikedu nke ị ga-ekwu ka ebe mma atụ aka. Ugwu ọba nke mkpogodo bụ nke akwa alịrị because mgbe m hụrụ na at the age of 7 njele Onitsha ọfụ otu aka ọ dị up to today. Imago ine manye mara how many years mgbagogoro. Imazila afụ mmanụ na-ata. So what are we saying is that na anyị chọọ change ka ndị Igbo nwee ike nweta ihe ndị ọzọ na-enweta. Kekwana ihe ọzọ. Ọkwana ya mere many of us ji join ise. Si onye chọzi ebe ọ bụ na ọ bụ ka anyị nweta ihe anyị chọrọ. Ọ ya mere anyị ji ajoin. Ihe ọ bụla ekwuru anyị ga-ajoin ka ihe dịrị anyị mma. Ndewo. Unu anụgo ka ndị na-azụ ahịa na main market si wee kọwata o nwekwara onye ọzọ anyị na ebe a na-azụ ahịa akwa. Ọ gwa anyị ka obi dị ya maka ya ka ndewo. Ndewo nwanne m nwaanyị. Biko ka anyị mata aha gị. Aha m bụ Obiọma Nọsike. Ihugonu na sit at home ahụ emere ya ụbọchị Mọnde gara aga oru nke tata akagbuo ya ka obi dị gị maka ya dị? Nke bụ eziokwu bụ na obi dịkwa m mma dịka onye kwuru n'ukwuburu ihe anyị na-ahụ n'obodo a ọ na-eju anyị afọ ọ na-enye anyị joy afụfụ karịsịrị. So that is why I ji comply ya on Monday gara aga. Our aim bụ ka ọ bụrụ na a ga-emegide ya ka ndị Igbo nweta oke ha ihe ahụ bụ ihe kwesịrị ka enye ha enye anyị obi ga-adị anyị mma onye ọbụla aṅụrị ebe oke ndị Igbo dịka na-ebe yes ọ bịa ihe na-ekwu because the marginalization a na-ekwu okwu ya dị too much. So ọ bụrụ na enye anyị oke anyị otu anyị na fight ihe a enye anyị Biafra obi ga-adị anyị mma anyị anabazube ike. That is why anyị ji eti mkpu a ka enye anyị ya alisi onwe nke enyere anyị mara na nke a bụ nke anyị nwa. Then ndị ụmụ nwanne anyị ndị mgbago ugwu ha jide nke ha amara na nke ha ka ọ bụ. Asị gị kịta ka emezie Nigeria ka ọ dị mma ma ọ bụ ka enye Biafra kedu nke ị ga-enwe? Nna aga m asị ka enye Biafra. Ndewo. Ọ dị mma o nwekwara onye ọzọ anyị na-anọkwa ebe a ọ na main market Enugu ka anyị na-ewetara unu ka ndị mmadụ si wee na-azụ ahịa tata akagburu ya bụ sit at home. Nna ndewo. Good afternoon. Ka mmata aha gị bụ? Ka a na-akpọ Ronaldo. Onye anyị na-agba bọọlụ. Ma na-agba bọọlụ ọfụma na. Afụgo m iyeri ntị gị ma na ị na-agba bọọlụ. Mazi ka o si. Ọ dị mma ka isi fu sit at home anụwa emecha ka duzie tata ma nke emere last Monday na taa ka isi fu ya bụ ihe. So ansepia bụ na ọ na-aga ọfụma ka ọ gaghị si wee tuo ọkwa ịghọtago n'aka ya. Ndị Igbo na-ekiri so onye ma na-ekwu bụ gịnị ọ gara ọfụma last week Monday so and ọ na-agazikwa ọfụma this week kwa. So onye ma na-ekwukwa bụ ka ụmụ youth ka enebakwala ụmụ youth Biafra anya ọkwa ịghọtago ka ama na onwe ha nọkwara ọfụma ụmụ youth nchọ ga-emelụ ha bụ at least ọ bụrụgodi ụmụ ihe ịma ọ bụrụgodi ihe na ụzọ ha na-adị mma ịghọtago ka ama na onwe ha na-alachakwa aka. Yes, nye ha ọlụ anyị chọrọ ọlụ ịghọtago. Yes, anyị chọrọ ọlụ ezigbote ọlụ ụmụ ya osu n'ọlụkwa ọfụma. Gị nwa bụ onye na-azụ ahịa ịchọkwa ego mbinye enwe ihe a na-akpọ ego mbinye a na-enye ndị na-azụ ahịa.
Oh, we have can do to robbery. Oh, yeah, well, I need our own money, our own share as a youth. What I tell you about that, I know as in I know you never want you what I because see, and another one, can they buy it? I make you IPOB Biafra. IPOB Biafra. I need to know all wine. Restructuring. As you can see in Nigeria, for them, for more Biafra, couldn't teach. I saw game is Biafra. For them, Biafra. yes, for them. Then I Biafra. I tell you, in all wine. Okay, what I go. Taliban band does on early. No to go. Organi be here. Now I when you was there, people. Ronaldo, you go. Ronaldo. Ọ dị mma anụgo m ajụjụ ọtụtụ n'ime unu na-ajụ anyị Joshua Silas ndewo Ike Peter ndewo Chimara Ofegbu obi kara m na onye na-agwa anụla ihe ị na-ekwu ọ dị mma ọ kapụkwa na BBC News ka anyị na-ewetara unu ka esi wee na-eme nọdụrụ onwe nọdụ n'ụlọ nke ahụ ndị otu na-azọ nwere onwe akpọrọ IPOB kagburu n'ụbọchị tata anyị wee sị ka anyị bịa n'ebe na-ekwokarị ekwo bụ main market Enugu wee gosi unu na ndị mmadụ apụtala n'uju wee na-azụ ahịa ha tata ma ebe a bụ ebe ụgbọala na-aga njem na Igbo
Igbobi Igbo ebe a ka anyị ga-eweta agba nke mbụ na njedebe ọ na main market dị n'Enugu ka nnọ tata wee na-egosi unu ka esi wee mee nya bụ nọdụ kene n'ụlọ nke akpọrọ sit at home akagburu tata. Cheta n'otu na-azọ nwere onwe akpọrọ Indigenous People of Biafra IPOB zobere nya bụ sit at home ụbọchị Mọnde gara aga. Ndị mmadụ apụtaghị tata anyị gositere unu main market ya na ebe ndị ọzọ o si tọgbọrọ chakoo, mana tata ndị ha wee kagbuo ya wee sị ndị mmadụ pụtaba na onwere ihe na-eme. Anyị wee sị ka anyị gosi unu na Enugu nọ mma na ndị mmadụ pụtara na-azụ ahịa ha. Onye a bụ ka anyị si wete na BBC News Igbo. Sonyesi anyị ike na Facebook na Instagram anyị. Aha m bụ Ebere Eke Ọbara. Ndewo.